Gịnị bụ ya? N'ime mmiri asị. Ọ na-ewepụta isi. Chọrọ iri ime. Ọ efe dị elu m. So, otu a ka ọ riri anwụ n'isi. Ọ kwasọ mmiri o. Ejesigo m ata na okwe n'isi. Anụnụ compound mmadụ. Alụ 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 nọ. Ogene. Daanụ be mmadụ. Ọ na-asị ka elu. Why some people not think that you are right here and now go? Ọ na-adịkwa n'otu. Ha niile bụkwa mmiri o. Express ka anyị nọkwa ebe a. Ọkwa na Korota. Ka moto na. Ọ bụghị ama mme ada niile, Ojo, Ojo, Ojo in particular. Ọ na-emenwe Ojo in particular. Ịmara ebe a ka Anambra dị gachi. Ọja anụ express o, ọ kwa Korota o. This is an expressway. Ibi n'obodo nke ọ ga-eme gịnị? Ọsọ gbara iru agbago azụ. Oke mmiri chọrọ ibu moto ya gba brake. Biko na-akọ n'anya. Esi m akọrọ gị. Ị cannot mgbe mmiri buru ibu Ọ na-ekwo. na obu ya Nwoke bụ na-abụ tata. ya. Chineke, Chineke anyị dị ike o. Ọ ya ebu mmiri Ọ bụ moto ga. express ka anyị nọ o. Keke na-aga. Mụ na the Keke workshop. nke a na-aga. Interview a. Ọ nụrụ ekiri. Mmiri gara ibu ya. N'ebe Ọsadebe Ọsadebe Sevilla. Ọsadebe. Ọsa nkwa. Ebe a kịta. Ebe Ọsadebe na Ochie ụlọ a. aka nke dị n'ime a na-arụ arụ. Ọ na-arụ ya n'ala ala mmụọ ka ọ. Nwa ya nwoke na-arụ. Ọ nwa ya nwoke na-ere n'oge. Acha mmasị na Ọsadebe rụrụ ezigbo ụlọ. Ọ rụrụ ụlọ n'oge nke ya ahụ. Lekwa na ụlọ ndị mmadụ. Ọha obere ife. Taa ka nwere ezigbo force o. Ọkwa n'ime bus ka nọ. Mmiri a nwere ezigbo force o. Akwa ngọ kpọmpịa. Ebe nke a Nwanne m nwaanyị ebe ọ ga-akwọ n'azụ. St. Joseph's Catholic Church. Nna ahụ. St. Joseph Catholic Church by the left there. Hey, Young. mmiri a ebu nkọ moto o. Ya nwoke. Ọ chọọchị na. Ịpụ ịfụ moto mmiri na police station. Nwoke si na gịnị mere? Nke ebe ere n'usoro. Side mmiri ere n'usoro ebe a. Ọ larụ isoro nna a na-enye testimony. Lee moto mmiri. O Lekwanụ Catholic Church o, St. Joseph. ịlarụ Ee, ihe police eso na-enye station Atani. testimony. Ka ọ na-etufu. Police Enu station. moto mmadụ na. Ụlọ agwa moto bụ ife a. Ya police station. Nke a dị ka aka ọrụ ụmụ. Oh! Alụ nakwa. Alụ mere. Nke a Ya sị na ndị nkwọ na-abụ na ada afọ ka ha na-atụzi afịa. Ọkwala side ị na-ana ana. Oke Ọnịcha, ị ga dị izi na ị ga-enweta moto ọsọ. Anyị nọ n'ala ife a. Lekwanụ keke. Daddy, try ereke gị. Nna, Gutter nọkwa side. nna, mmiri a ebukọ moto ngajakiri go back o. Ahịa efe. Lee cathedral. Lee ebe obere. Ọ gaghị try bụrụ na 500. Amụ Mụ ga-ana 2000. Fence niile a gachara. Yes. Then mmiri buru gate ya. Una take a look at our Catholic Church. Oh. Anglican Church. Okay, God with Anglican. us. Anglican Church. Jidesikwa phone gị ike na enu ebe ahụ. Agenda kwa moto ama mgba brake. Hey. Ọgba ha brake. Yes. Anyị na-aga na ihe afọ. Nna daalụ o. Yes. Aga m ahịa ebe a last week. Ọ sị na Na-agbakọ n'etiti. sendịkwara ya ndị gọọmenti. Na-agbakọ n'etiti, ọ sị na gọta dị na nkọ. Unu mechakwuru ya, Side unu up, sendịara gọọmenti. Ọ nwere ebe dị elu. Na nsogbu otu. Ọha obele ife. Eweta ha, ha jiri aka ha bịa kee anyị. Somebody's house. Oh. Eweta ya kịta ndị atanya asọ. And it's full of water. River Niger. Oh. Ifuru ka ebe a. Una dey look oh. Na wow. No be joke oh. See motor wey dey pass on main road. I dey see am so. That no Weta aka side a na mmiri na oludo ebe ahụ ị na-aga ahụ. Taa ka ọ gbara anyị. Okwenye pure water. Somebody's house. A sị na oje na mgbago 400 ka ọ na-ele bag pure water. Ha? Bịa Central School aka. Ị ma na ọ na-ebe enweghị ezigbo ụzọ na alụ kala ime. Walai. Ọnụ ụzọ anakọta na alụ ha alụ. Alụ alụ kala ime ebe. Hey. Hi, well done. Ebe a mmiri Mmiri ehe na ihe afụ ebe a na-agba bọọlụ. Hey. Ah, see ya ka pass ya bọọlụ nọ. Mba, daddy m bịa ha na-akụ volleyball bọọlụ nke ọkụkụ n'elu mmiri ahụ. Ọ sị ahụ chi ya nwere. Chineke nna tọwa ọkụ m. Anyị nwa akwụkwọ na Nna Peter's house. nwa mmiri mmiri ara agụ anyị. Nna see people house. The other day nna abịa ya. Nna see Ọ mmiri people chere house. one guy with machine. Sịkwa m ụkwụ mmiri daddy agụ anyị. Ọ bụ machine. Ọ mana ya na I would go like that. Side ụzọ siga. Ọsị awọ gara ebe a kwuru ekwu sọ nwa eji azụ. Bucket. Mgbe o wetakwara ego a na-esiri ha nri ofu ugboro n'ụbọchị. Ugboro n'ụbọchị ka ndị n'otu a na-enwe ifefa na-eri. O nwee ndị orutoghị. Hey! O nwee ndị orutoghị. Oh! Ndị a biri n'ụlọ elu bịa tiri because Una mmiri just tọpa dey blọk look ọ ya adịkwa. oh, na person house be this oh. Wahala dey well. 4 days coming ebe a, anaghị apụta ebe a. Ime obodo. Enjoy gonu. Ehe na. Na Because na ọ dịgo. Okay. Atani road we dey oh. Okay. Atani road na we dey so. Una see Atani water, road. oh, Una see water oh. They say na fraud oh. No understand oh. People don run for their house. Ụmụ ọla mmiri na. People don run comot for their house oh. Hunger wan kill people. Eh. Hey! Una see Maruwa dey come oh, keke. Nọ n'ime ọhịa mmiri o bukọbere nwe nke anyị. Una see moto wey park. See na person compound. Hey. See am Lekwa anya. Na-emechi. See am Hey. so, see bike, see motor, see house. People don run for their house. Hey. Una see o. Lee ụlọ mmiri. Ịbanye n'ime ebe enyi fụ ụlọ Nwaanyị nakwala akụrụ aka. Buy groundnut. Mmiri etiwapụla dọọ. Ka ndị mmadụ si si Ife na-emegodo ma mezi fọs mmiri a ka ji agakwutu sef. Moto ga-eru ebe a na-eje. Oge etu. Ịbịago abịa na ahụ na ka ị ga na-ekpezi ekpere ya. Una dey watch o. Aga bụ afọ na nke Una dey watch Mba, na that possible. Onwe connection. Na Atani Road we Ọ dey na so. ọ na Niger River Niger. This is Atani Road. You can follow anywhere ebe anụmanụ. People no live for their house Adọghị again. adọghị enwe flying boat ebe a. Ahụbụ ya Nke a na-anya na Ọ ọ ụgbọ efuge. Anyị agafego the other side. Okay. O juru eju na ọkwa this fiber. Fiber o juru eju na. Ị ga-afụ ebe ọ dị na junction. Nke ha ji ebupụte ndị ọgba. Una see people house o. Road don force people comot for house. Ewu, sorry. Ah, no be small thing o. Na flying boat na im dey use o. Wan go buy something na flying boat na you go use. See person You house. wan comot from your house, you go enter flying People boat. don run comot, nothing again. How these people wan survive? Na wow. This kind Anambra State no dey so. For this kind Buhari 2022 economy. Anambra shame to you people o. Shame to na gọọmenti. Ọ bụ Shame to na Anambra o, Anambra o, Anambra o, shame. Daddy, ịlụsi ibe gị ike. Ọ na ị ga-adị very careful. Because na mmiri ga-ejide foundation ụlọ a na adị na ya. I can't even start to imagine the what these people are passing through. Hey. If go first mmiri a ji aga. Nwute moto, ihe nwute moto, no price. O nwere ụlọ dị na mgbago ebe enyi mfidi na-enye na-enye na-enye. Finish. These people don run far na. Mmiri na-azụ mmiri I bụ no know ya. when they go fit come back o. Una see people house o. Shey. Anambra shame. Shame to Anambra o. Anambra, Anambra, Anambra no na worse pass. God. Eh? So obodo. Na obele ife. Hey, you How- no how get many jeep, fit? no fit live for this town o. Na caterpillar people na dem dey survive for here o. Nwaanyị bịara ebe a kpọrọ kịta kpọta ya be anyị ọma nchigata obodo o. Ụwa. Ị ga-akwụ n'ụgwọ isi. Ọ bụrụ na ị nụbeghị kwadobe Hey, hey. ịbịa merụ ha. Ọ ga ya ekwe o mee mistake fetala side anyị na-ekwu okwu ebe ọsịgịdị anyị. Ya ama mbe.